onye ọbụla hụrụ ozi a tụsara m ya n'ihi na ọtụtụ ndị mmadụ etufuola ndụ ha n'ebe ha gara ịtụ ya bụ ndụ mmanụ n'abalị ụnyaahụ. Ndewo gị onye ọma na-ege ntị ma na-ekiri ekiri ebe ị nọ ugbu a bụ na sim.si ha Asịrị FM. Onye gị na ya nọkwa taa bụ 042 Solex, onye akụkọ ụwa. Ngwagere akụkọ nke anyị ji wee bịa taa. Ihe karịrị mmadụ 7 abụrụla ndị a napụrụ ndụ ha dịka ndị oji egbe wakporo ụlọ oriri na nkwari nke ama dịka Porch Club ma kpụrụ onye nwe ya bụ ụlọ oriri na nkwari bụ Maazị Ebele Ọjị. Nke a mere n'obodo Ọba nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili South nke steeti Anambra ụnyaahụ bụ ụka mkpụrụ ụbọchị nke 10 nke ọnwa Disemba n'afọ 2023 bụ Sọnde 10th Disemba 2023 dịka a hụrụ n'ụfọdụ ihe onyonyo nke si ebe ahụ wee pụta. Dịka anyị siri wee ghọta site na ya bụ ihe onyonyo ya na ụfọdụ ozi ndị ọzọ nke si ebe ahụ wee pụta, ndị a napụrụ ndụ ha na ya bụ ihe dịka mmadụ 7 maọbụ mmadụ 8 dịka ha gara n'iru wee bepụ otu onye n'ime ha isi ma bekwaa ya ụkwụ. Otu n'ime ha bụ ozi nke anyị nwetara kọwara sị na ọ bụ mgbe ha bụ ndị oji egbe na-achọ nwoke ahụ bụ onye nwe ụlọ oriri na nkwari ahụ ka ha ji iwe wee kpaa mkpamkpa ahụ niile nke ha kpara. A sịla na Solex sị kama lere onyonyo ya ma nụrụ ya bụ ozi nke si ebe ahụ wee pụta. Ka m bịakwanụ. onye ọbụla bụ nwa ọba bụ nwa okolobịa 18 years ọ bụbụ onye ọba yutu pụta n'ilo n'abalị a. Ị maala ịbụ onye ọba yutu, n'ịbụ onye ọba yutu, n'ịbụ onye ọba from 18 years pụta n'ilo n'abalị a. Ibedo ogwu emego n'ọba, ibedo ogwu emego n'ọba. Ege na Punch Club na gbagbuo mmadụ 7. Ege na Punch Club gbagbuo mmadụ 7 mere ofe onye isi bere ihe ọba. Ị maala ịbụ onye ọba pụta na Punch Club na mụ apụtago ile onye na-ekwu bụ kọmanda mmụọ na-ekwu ebisa na-ekwu donu na ndị agwa ndị kidnapa bịara iburu Porch na agbakasịwazi egbe nwanne m egbuchara mmadụ 9 sef even sef DJ ntinye die because mmụọ nwere ọrụ ọzọ tinyezie DJ ọzọ die the DJ amụghị mgbanwu sef. My brother asị ndị abụọ akwa bụ ife bịa ije so Fabia n'ime club because faji information bịa fast back door the club bata because nwa m nwoke onye nke ọbala ji n'ọkpa bụ nwa m nwoke ọ nọ n'ime ebe a amụọ karị na ebe ada yesterday because one of that guy mebe debu mana because of na mmadụ nwụrụ alụ m nsị na ya mama mpụ kịta ịghọta na mama mpụ anyị mere mejere ebe ahụ. So this guy now from the back door fast wee bata fada si konye Porch konye nwe this club ka ebe ọ nọ afụlia ifuge ebido gbawa egbe n'ime the club pụọ n'elu gbawasịa dọ niile na-achọ the guy nwe the club afụlia why na ewa mmadụ flat ịghọtago. So asị ka ịda agaghị mebe dị ebe a so akpụnite the guy mmadụ tụọ ya aka akpụnite n'ime na akpụnite ajụbazie ka ebe ife na-agba ụkarị 1 hour because this guy ebelu onu bele aka asị na onye security cover asị na ojú ndị ha na-abata ha wagba egbe ya wagbaba egbe. My brother ife egbe ndị agba ebe a yesterday ọ bụrụ na onye n'ọba egbe ndị agba yesterday Jesus na onye nta aka na-emebe dị ka akpụnitezi jụbazie ka onye Porch before the guy to onye Porch because achọ ya fụrụ ya apụọ ilo agbagbuo achọ ya fụrụ ya agbagbuo. So ya na-achọ bụ ndị na-enye ego na club
na the guy may birthday na onye Porsche. These three set of people ka na-achọ. And nwa m nwoke anụ ebe ahụ bụ ego ka ọ na-enye. So a na-ajụ ndị a na-enye ego ka ego nakwa onye faneti fa yi white oyi white onye na-enye ego yi white onye na-enye ego yi white. The guy nọdebe nwa m nwoke akpụnite kpọgbue fido nọ ya wa na-enye ego ọ na-egbufe oge na na-ajụfa ka onye na-enye ego since o dị n'ebe agbachi nkịtị. Wee na ọ bụla nwa m nwoke aka akpọbụ ọ bụrụ onye ọzọ dị na-edebe na-akụ yi white ka bụ because nwa m nwoke anyị bụ light yellow ka oyi ifuge so akpọlite ya ozugbo gbagbo the boy na ịgbagbu the boy na ịkpọlite the guy mebe ede jụbazie ese ka ebe onye Porsche nọ o weta onye Porsche aka ewepụta ya ihe akpụdo aga akpụ ya wepụ onye nwere klọb akpụ ya wepụ ọ ka akpụzizi ịgbagbusi ndị mmadụ mana ịmana ọ bụ na ọ sọrọ ndụ onwe ntụ akwasịrị sọrọ ndụ onwe ihe niile egbu anyị egbufa ihe niile egbu my brother ama mgbufa ọkụ ikirichala ya bụ ihe onyonyo onye ụwa gị onye na-egere akụkọ ụwa m ịmarala etu anyị si eme ya deere ebumnuche gị etu isi ahụ ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ daalụkwa gị onye na-eso eburu anyị esonye ekelekwa gị wee na-asị gị jide ka iji onye asị ya jide ka o ji ịmara na nke o ji kacha mma gị taa bụkwanụ mbụ ị na-ahụ ihe onyonyo anyị asị gị nnọọ onye gị na aka nọkwa bụ 042 Solex onye akụkọ ụwa nyere akwụkwọ efere mba ụwa ya mere ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi nwanne biko ọ bụ na Facebook na Instagram ka na-ahụ ihe onyonyo apịara m folo ọ bụ na YouTube ka na-ekiri ya bụ ihe onyonyo pịara m sọskraịb ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ m ga na-ewetara gị n'ọdịnihu ọ bụ na Twitter ka ị hụrụ ya bụ ihe onyonyo pịara m folo ọ bụ na TikTok itikere m folo ma atọ ọkụ ma igbo ndị nwe m igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o ise ngwa tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na apịrị maka na share button ka ya bụ ozi rukwuru ụmụnne anyị niile bụ ụmụ afọ Igbo ebe ọbụla ha nọ karịsịa ndị na-akwado ịbata ala Igbo na ọnwa Disemba maka ihe emume ekeresimesi ka ha hụ ka obodo si wee dịrị maka onye ọbụla gbado anya ya mara gị mma onye nke m udo dịrị unu.